Nwa m na ya na-abụghị Nneọma nwa m. Otu na-azụ na-efuru ya. Nneọma! Ntakịrị ada anụkwanụ. Nneọma! Gị na mama gị so bịa afịa rapụ nnaba. Onye baro, biko, bịa dute m nwa. Afa gị ọ gịnị? Afa gị bụ Nneọma. Alụ emen. Onye bụzi obele nwa ya kpọ? Kedu ihe ọ bụ? Na ọ sị na mama ya rapụrụ ya n'afịa na nsị ya na ọzọ apụtakwana. Bụrụ akpa ka bụrụ Nneọma fụrụ m nwa m. Ifuru Nneọma. Dada, ị kwụsị ijigodo nwayọọ chọbagodo nne m ya. Sọ.